gosi m onwe gị ka ụwa mara na ịbụ chi m, gosi m obi ebere gị, gosi m onwe gị ka ụwa mara na ịbụ chi m n'ezie, gosi m obi ebere gị ma mgbe m chetara okpu egwu nke kpụrụ gị n'obe, anya mmiri eju m anya. Mgbe m chetara ọkpa ntụke dị gị n'aka, anya mmiri eju m anya. Mgbe m chetara obi rotara pịara gị n'obe, anya mmiri eju m anya. Mgbe m chetara asọmmiri nke dị gị n'iru, anya mmiri eju m anya. Ya mere m ji si, ana m echere ọbịbịa gị, ana m echere ọbịbịa onye nwe. Ya mere m ji kwuo si, ana m echere ọbịbịa Jizọs, ana m echere ọbịbịa onye nwe. Elere m anya wee fụ ihe na-eme na nzukọ Chukwu, anya mmiri eju m anya. Mpụ na omekome n'ori, ọ bụ ya juru na nzukọ Chukwu. Hey, ọ na-ewute m n'obi m. Jesus' blood and righteousness, I dare not trust my sweetest friends, but only lean on Jesus' name. On Christ the Son, that's all it takes. Ndị okenye iri abụọ na anọ a na-atụsogbu ala n'iru gị ebi ebi. Mmadụ bi n'ụwa sokwa n'ebu ikpere na-akpụ isi n'ala. Ihe kere ka nọ nkarụ ha bụ ọnụ ha ji ya na si Chineke ebube. Nsọ ka Chineke dị, onye kere igwe n'elu ụwa. Onwe onye yiri gị n'ime atụ, ebube Chukwu anyị soro ndị mmụọ na-abụ abụ ọma n'iru gị. Ọ bụ onye gasị n'ọbụ ya Chiwebi karịrị ya Chinebu, Chibi karịrị ya Sinebu. Ịma mma gị ga-adịgide weru ebi ebi. Ọkaka ikpere m niile ga-adịrị gị Chukwu, abụ ọma niile ga-adịrị gị eze. Mmadụ nke kere ka anyị niile gbabara ikpere na-asa onye ọma. Ịhụla aja nsure ọkụ, ha niile ga-adịrị gị ọkaka. Onye ike niile dị n'ọba aka ya Jehova, onye nwe
ebe ọ bụla kpọrọ m aghaghị m igosi onwe m n'elu ụwa abụmọkụ na-ere aghaghị m igosi onwe m n'elu ụwa abụmọkụ na-ere ewe ọkụ na-ere ọkụ na-ere ọkụ na-ere agha m bụ n'ọkụ na-ere onye mere anụ nwa agụ aka n'ọdụ Nebukadneza n'ukpuru isi n'okwu ọnụmụ mmehie ọ bụrụ anụ ya Fero si ya amaghị onye Jehova bụ osimiri ya ewerie ha dum Jona nupụrụ isi n'okwu ọnụ m ọnwụ onwe ya n'afọ azue aghaghị m igosi onwe m n'elu ụwa abụmọkụ na-ere Chukwu bụ n'ọkụ na-ere anya n'elu ụwa Chukwu ebube na gakwanụ gwa ụmụ Filistia ha hapụ ndị m ka ha laba aga m eme ka obodo ha bụrụ ọzara agaghị amị mkpụrụ ọzọ aga m egbu ụmụ ha ka ha ma mbụ ọkụ na-ere aghaghị m igosi onwe m n'elu ụwa abụmọkụ na-ere ewewe ọkụ na-ere aga m agwa ya na mkpuchi kelenu Chineke n'ihi na ọ dị mma mmebi ebi ka ebere onye ebo niile na-ada n'ụkwụ ya onye ụwa niile na-ada n'ụkwụ ya ebube mmegbu mgbe ọkụ na-ere onye ebo niile na-ada n'ụkwụ ya onye kere ihe niile onwe onye kere ya onye ụwa niile na-ada n'ụkwụ ya ijuru eluigwe n'ụwa jupụ ihe n'ime ya onye ebo niile na-ada n'ụkwụ ya ọkwa gị na-agwọ ọrịa bụ ihe kpatara ya onye ụwa niile na-ada n'ụkwụ ya Chukwu mgbe ochie ozugbo eboji ụdị a onye ebo niile na-ada n'ụkwụ ya ikebe Jehova n'isi onye ụwa niile na-ada n'ụkwụ ya Chimu onye ndị mmadụ na-ada n'ụkwụ ya ụtụtụ na abalị na-asị nsọ onye ndị mozi na-ada n'ụkwụ ya ebo niile na asụsụ niile dị n'ụwa na-apịsị ala na-enye gị na-asị nsọ nsọ ka Jehova dị onye ndị mozi na-ada n'ụkwụ ya etorowe m ndị mozi na-ebu ikpere n'ala na onye naanị ya na-achị eze onye ndị mozi na-ada n'ụkwụ ya eluigwe na-akọ nsọ kpọrọ gị onye amara onye ọma onye ọma onye ọma onye ndị mozi na-ada n'ụkwụ ya nsọ nsọ ka Jehova dị onye ebo niile na-ada n'ụkwụ ya ebube mmegbu mmechime onye yiri anyị na-asị alelu alelu onye ebo niile na-ada n'ụkwụ ya oji mmiri na-agwọ ọrịa Chukwu ebube nna onye ụwa niile na-ada n'ụkwụ ya oke osisi na-amị mkpụrụ ọma Jehova onye ebo niile na-ada n'ụkwụ ya onye ji ike iji ihe niile n'elu ụwa onye ụwa niile na-ada n'ụkwụ ya ọkwa gị na-akụ ụkọ ma anya mmiri mụ n'ụwa onye ebo niile edele ọkaka bi n'eluigwe igwe ndị mmụọ ozi na-ada n'ụkwụ gị onye na-ebuli isi m elu igwe ndị mmụọ ozi na-ada n'ụkwụ gị ụmụ Chineke na-ebukwa ikpere ụmụ Chineke na-apịsị ala onye ndị mmụọ ozi na-ada n'ụkwụ ya naanị gị bụ chi m gafe mgbe ebighị ebi maka imedala m obi dị mmụọ ozi na-ada n'ụkwụ gị ime nwoke ọnụ ọchịwa
buligelu n'olulu gị Chukwu elu ebube onye ọma onye ndị mozi na-ada n'ụkwụ anyị na-etu gị maazị onye ebo niile na-ada n'ụkwụ ya anyị na-asị gị kawo onye ụwa niile na-ada n'ụkwụ ya abasi sonsone onye ebo niile na-ada n'ụkwụ ya Chineke imewele m ụwa niile na-ada n'ụkwụ ya anyị na-asị gị mbana onye ebo niile na-ada n'ụkwụ ya ikwere na-asị gị meka onye ụwa niile na-ada n'ụkwụ ya onye ebo niile na-ada n'ụkwụ ya ike dị ebube Jehova onye amara onye ụwa niile na-ada n'ụkwụ ya ebube Chukwu na-aga mami Chukwu eluigwe n'ụwa onye ngozi ekele m Chukwu na-aga mami onye mami ihe eze ebube ọ dị gị chi dịka Chukwu onye kere anyanwụ n'ọnwa ya na kpakpando anụ fedu anụ bi n'ọhịa azụ bi na mmiri ọ bụ ya kere ha Chukwu na-aga mamihe onye kere eluigwe n'ụwa anyị ekele gị na Chukwu na-achị onye amamihe onye kere eluigwe n'ụwa anyị ekele gị na ọmasị bi n'elu onye kere igwe n'ụwa anyị ekele gị na onye ga-asị na ya yiri Chineke onye rọpụta ọ dịgo onye dịka Chukwu ebe niile na-asụsụ niile eke niile n'ụwa ndị eze niile mmadụ bi n'ụwa obodo niile ọ bụ Chukwu kere ha ọ dị gị nna dịka Chukwu onye ịhụnanya ya adịghị ebube n'ebe ụmụ ya nọ ihe oriri ihe ọṅụṅụ ihe oyiyi ọ bụ ya na-enye anyị Chukwu na-aga amamihe onye kere eluigwe n'ụwa anyị ekele gị na Chukwu na-aga amamihe ibere m niile dịkwa n'ala anyị ekele gị na onye amamihe onye amamihe Chukwu onye kere eluigwe n'ụwa anyị ekele gị na kelenu Chineke n'ihi na ọ dị mma mgbe mmebi ya bika chile ọ bụrụ na ịgụkọ ajọ omume anya ọnụ ọ bụrụ na ịgụkọ ajọ omume anya ọnụ eze nna m onye pụrụ iguzo n'iru gị Chineke onye pụrụ iguzo Chukwu ebube onye pụrụ onye eze onye pụrụ iguzo ana m ajụ gị Chineke onye pụrụ iguzo ajọ omume ụwa karịala onye pụrụ iguzo ọ bụrụ na ịgụkọ ajọ omume dị n'ụwa Chineke ọ bụrụ na ịgụkọ mmehie niile nke dị n'elu ụwa Chineke onye ọma ọ bụ onye pụrụ iguzo n'iru gị Chineke papa m ọ bụ onye pụrụ iguzo ya Jehova ọ bụ onye pụrụ iguzo n'iru ocheeze gị ngọzi nna m onye pụrụ iguzo
onye